Ndị be anyị ekene m unu. Ndewonu ndị be anyị, daalụnụ. O nwere nwaada anyị obi na mba Sweden. O wee sị na obi na mba Sweden ahụ na ọtụtụ ụmụ nwoke ndị be anyị na ebe ahụ ihe a na-eme bụ fachọ ịnụ nwaanyị fa na ụlọ, fachọ ịnụ nwaanyị fa na ụlọ, fa rapụ ya. Ọ nọkwa ebe ahụ ya na fa na-ayịkwa, ya na fa na-emekọkwa biznes. O nwekwara ego. Ọ si na o nwere akwụkwọ mana o nwere ego. Maka gịnị? Fa na-eme biznes. O sokwa ụmụ nwoke eme biznes fa na-eme. So fa bụkwa ndị ọyị. Ọbịa osiche nri fa bịa na-eli na-asị isili nri, isili ofe nsala, isili ofe ọra, fa bịakwa na-eli. Fa lilide nri a lichichiche fachi ịnụ nwaanyị fa anabakwa ụlọ. Ihe a na-ewute ewuteli di ya. O wee luo ofu mbọsị, o wee iwe wee sị na ọ ga-anụ ụlọ ka o jee chọọ di. O wee naba ụlọ. O luo n'ụlọ, o wee baa teksi bụ ihe na-agagharị. O wee bụ na onye teksi ahụ mara ezigbote mma, ọ mara mma mmadụ. So o wee na-enye anya wee si ya na ọ ga-anụ ya. Onye teksi wee kwete si na ọ ga-anụ. O wee si na o wee gbacha anya intenshọn ya wee si ya na ndị oyi ya sikwala ya mbanye akpọta na nwoke bịa nụọ ya kpọrọ ya bịaba obodo oyibo na ụmụ nwoke na-agbapụkwa o na a na-ekwu nke ụmụ nwaanyị na nke ụmụ nwoke dị njọ. Nye anụ na nwoke kpọrọ ya bịa obodo oyibo na ọ ga-agbanarị ya na fe enweghị experience. Fa agwacha anya. O wee gwakwa broda ahụ n'anya teksi si ya nekwe iluo ị ga-arapụ m gba ọsọ. O si ya mbakwa oke ka o si ga-arapụ ya gba ọsọ. O si na onwe dị obi o na onwere obi na obi ya adị ekwu ya ma enye nke wee kwe. Wee anụ ọkwa wee bufute ego ya, gbachaa nkwụ, mechie ego o wee mebeli ya akwụkwọ. Ịma nwaada anyị ahụ nwere akwụkwọ, o nwee kọnekshọn, ọ maka o si eje anya mana o nwere akwụkwọ. So o mekweli di ya ahụ akwụkwọ with kọnekshọn ya mana ego dị involve na akwụkwọ ahụ o mecheli. Eluzie asị na o mere izu na abụọ ọ pụtabazia n'ụmụafịa, pụtaba n'ụmụ ọrụ. A na-ekwuzi ụmụ nwoke ibi ebido mmabịa njakịrị si agadi nwaanyị a ka ije enu, agadi nwaanyị a ka ije enu. Ọnụ ezighị ozi na-agbọghị ụja. Ị na-ekwete kedu ihe ịka nọ ebe ahụ eme? Gị si ebe ahụ pụọ ka anyị gosi gị ụzọ. Fa wee gosi ya ụzọ adụrụ ebe a na-eje eme asailọm, eme achọ akwụkwọ. Ya ga ebe ahụ ka o si n'aka nwaanyị ahụ pụọ ka o nwere onwe ya. Kedu ihe ọ na-emezi ka mmụọ nsọ abụrụ chukwu? Ọ nọzialị nnọọ nwaanyị na-agba agada anyụ amịlị wee na-anyụkwasị ya nsị n'isi wee na-agbụ ya ụjọ. Ọ bụzikwa nwoke ka ọ bụ nwaanyị. Fa na-agwụ ya nnọọ, na-akpali ya mkpali, na-amụ ya njakịrị na n'ịmago nnọọ stigmatization, ịmago na-eme nnọọ ịmụ ihe adanya ka ị wee fụ ọtụtụ ndị jọrọ njọ. Ịnụrụ ya ijekwe odute mmadụ, ịbịakwa ị na-akọ ọnụ, ị na-egosi ụzọ ya si n'aka nwunye pụọ nka. O wee si na omelidekwa di ya wee gbapụ wee gbana ụnọ adụrụ wee nọrọ ebe ahụ. Ọ sị na ọ pịara alụ o wee nweta akwụkwọ. Asị na ọsịzie na ọ bịazi nweta akwụkwọ wee na-egosizi ndị frens na onwetego akwụkwọ na-enye gị ụnọ. Maka inweta akwụkwọ gọọmenti nye gị akwụkwọ, ukwu esigo gị ukwu na fa ga-enyezi gị ihe ndị a na-enye citizen. Ịya travel nwuzi, ịya anatakwa. Mana onye kpọgotere ihe nwere akwụkwọ ọ travelụọ ọtọ ebe ahụ n'ọjọs ọ na-aga ọ travelụ o wekwelu visa bịa. Ọ maka o si ekonukote visa anara afịali arụ o nwetego ọbịago. So ka ọ nụzi na nwoke ahụ enwetego akwụkwọ wee jụba ese. O wee si ojulide ese o wee jụta wee batabe nwoke ahụ wee si ya na ọkwa inwetego akwụkwọ akpọta gị isikwa n'obi ayara ekwe gị ka ịgbanarị m. Kịta ịgbanarịgo m, anụ m na inwetego akwụkwọ. Ị ga-abịazi ka anyị kpedo ka inye m akwụkwọ ka m nwa akwụkwọ kwa ka ụkwụ sie m ike na osizia na ihe nwoke gwakwara ya bụ nye gị akwụkwọ gịnị na ọmanyekwe na ọmanye na ọ ga-eji wee jedukwe nụọ nwaanyị wee kpọgote nwaanyị. O mebezie na gị na ya bụ di na nwunye na ụlọ ekpedogo onyezie gị akwụkwọ ọ ga-anụzikwa nwaanyị. Nya bụ ọ chọziri iji wee lụba ọrụ maka enyere ego akwụkwọ. Ị ga na-alụzi ọrụ, ụkwụ esigo gị ike, ị ga na-azọgbuzi a na jalata njata. Ịchọọ ije nụọ nwaanyị kpọgote andị inyezi ofu onye akwụkwọ si na nwunye gị,
ịma nyenwuzi onye ọzọ until 3 years unu gbasa. Unu ga-anụ ya 3 years tupu unu gbasa, tupu ikwube okwu nnu onye ọzọ. Ọ na-asị ya kedu ihe imenizi. Ọ bụ onye kpọgote mmadụ, onye kpọgote mmadụ, ịma ego na-eji akpọgote mmadụ. A na-akpọgote 10,000 pounds. Ịmara ihe ọ pụta. O lulu 11 million naira ma 12 million eji akpọgote. Ọkwa nwaanyị akpọgote gị ịgba nnọọ si n'aka ya pụọ, inweta akwụkwọ, ịbịara si ya na inwetego, ịgbafuo na-achọghalị gị, ojeche ebata ofu mbọsị ofu ọzọ gị n'ụlọ. Ọ bụla ya bụ na ụmụ nwoke ibe gị akpago oge alụ ije nwa akwụkwọ, nya bụ gị nye akwụkwọzi. Ọ sizikwa nọọ ihe na-ese okwu ndị be anyị, unu tie ọnụ n'ihe nya nyezie nya akwụkwọ, nya nụkwunye, nya mee nye sakrifai ya nnọọ. Ọ bụrụ 3 years ahụ ọ sakrifai ya nụcha anya nyechie nya akwụkwọ ahụ, o nwekwa ike agbasazie ojekwezie nụọ nwaanyị nke aka ya n'ọyị ọ siri anya mee. Nwoke wee jụ si na ọma mmiri na ọ chọọ ije nwaanyị nke fast n'oge na-edoro atụfuru anya 3 years. Ọnụchazie gị gbuchie 3 years ahụ wee nyeche gị akwụkwọ, o wee jekwe nụba nwaanyị. Ifugo ndị mmadụ na-anya ukwu, ifugo ndị mmadụ na-anya ukwu. Ndị be anyị kedu ihe ọ ga-eme? Gbalị na ya lụ. So ọ sị na ihe nwoke tapụtazi ọnụ na-agwụ ya si ya ego one ka ijide kpọta m ihe nwa, ego one ka ijide kpọta m ihe nwa, gị kwudi ego one nwe iji kpọta m, ikwuo m nkwuo gị ya, mana nye gị akwụkwọ, mmadụ enye gị akwụkwọ. So wee na-ese okwu. Nwanne anyị nwaanyị akpọtara ya wee na-asị ya ọ bụkwa na inyere m akwụkwọ ahụ mmechekwa ego ihe, mmadụ agwa gị ihe mmemme gị, mana mmekwa ego ihe na mba Sweden a ọnụ ga-ajụ gị nri, ị ga-arala ofuke, ị ga-enye m akwụkwọ. Ma ọ bụ nwoke wee sị ya ngwa nyakwuo ego one ka ọ kwụọ ya. So nwanne anyị nwaanyị a sị na olu 10,000 euros o ji wee kpọgote. So now ọ sịrị ya na ọ ga-akwụ ya times 3 ma ọ bụrụ na ọ chọrọ inye ya akwụkwọ ahụ times 3. Nya raziela ofu, nya bịa nye akwụkwọ ka o nwee akwụkwọ, ma ọ bụ nya kwụzie anya ụgwọ, kwụọ onye ụgwọ. Nya bụ times 3, nya bụ 30,000 pounds instead of 10. Ọ sị na nwoke wee jụ si na ọ ga-akwụ ya exactly ihe o ji wee kpọgote, na ọma ntinye kọpọ n'elu ya. Ndị be anyị tinyekwa n'ọnụ n'ihe na ihe na-emebi n'ebi unu, mana ihe a na-eme bụ game of risk ka a na-agba ya. Ọkwa game of risk ka a na-agba ya. Mgbe mmadụ ga-ada kpogwo, mgbe ahụ onye ọbụla etinyebe ọnụ. Kịta okwu na-ese, tinye n'ọnụ n'okwu a, ọ bụrụ gị kwuo nke bụ eziokwu ka ihe ị ga-eme. Ọ bụ nyanwa nụọ ya nye ya akwụkwọ na free, na-akwụgha ụgwọ, na-akwụzikwune 10,000 pounds nwa ka ọnya nye 30,000 pounds nye anụzina ya. Ọ bụ ihe a ka a na-ekpezi n'ikpe na kedu nke ọ ga-eme. Unu tinye okwu ọnụ maka ihe unu kwukeli ka a ga-eme, kedu nke a ga-eme eme. Ọ kwesịrị n'uche m, o kwesịrị ịbịa nụbakwa nwaanyị ahụ nụbịa ekpedo nụba di na nwunye gị ofe agụ, maka ọ bịa ka di na nwunye gụrụ agụ o wee bịakwa. Ma ọ bụ ya naghachi ebe o si n'anya teksi ahụ, ya naghachi ji enyebakwa teksi ahụ, ma ọ bụ ya kwụọ onye ụgwọ ahụ times 3. Nwanne anyị nwaanyị anaghị ekwu, ọ dị obele, ọ bụ times 10. Ọkwa times 10 dị mma, ọ dị mma ụnyaahụ ka ọ ka emelie ebele. In short, ya kwụọ ya times 5 ama mwepụ ya, ama mwepụzi ihe na ya. Nya kwuo ya times 5. Ọ ga-aralụ oke na-atọ ka a na-ekeli. Chee ntị ka m gwa gị, nwoke be anyị na-eme ihe anyị na-anya teksi wee kpọgote gị wee waba anya, iwee si n'ụlọ be nwaanyị mmadụ wee gbapụ. Isikwa na obi adịrọ gị, ị nwere obi ya na-emesinwu mmadụ ike. Ọbịa nka na-abụ ilu odi 3 months ịgbapụgo pịa gwuo n'ụlọ adụrụ igwe akwụ ya ọpụta na-achọghalị gị na-ebe akwa ebe niile. Ọ bụrụ uwe ụka mmadụ kpanyere gị, ihe ị ga-eme bụ jekwe nụba nwaanyị isi na ị ga-anụ, jee nụbịa ma ọ bụ ịkwụọ ụgwọ ahụ times 5. Ebele ka a na-emeli gị sef, ebele ka a na-emeli gị. Ị kwesịrị ịkwụ ya times 10 ma ọ bụ times 20 ka ị wee mara na ukwe ngwele bụ ukwe, na ịbịa obodo oyibo adịrị izi. Ma i wee fụ onye kpọgote gị, i wee tarapụ ọnụ wee si ya kedu ego onye nwe o ji kpọgote gị ka ị kwụọ ya. Ọkwụ ya ka ị kwụọ ya
nya bụ ka ikwu onye exactly mba ama nkwu exactly iwe nkwu exactly aida na ịnabazi ịna ụlọ ịna ma ịbịasịkwa n'ụzọ na ụlọ abịazi n'ụzọ ma ọ na ịnụba nwaanyị be anyị ma ọ bụ na ikwuru ya times 5 ụgwọ ahụ o ji kpọgote gị ọ bụ ihe a ga-eme ndị be anyị tinyere n'ife ọnụ n'okwu a ma setụlụọ na ya onye ekwutere ekwu onye ekwugo m uche m ma ekwutere unu akọna m ọnụ na comment section unu gbazienye onye kwuo okwutere gbazieli ekwuo uche gị kwuo bụrụ gị kedu ihe ị ga-eme ka iru na anya ga-adị gị ka obi ga-adị gị jos kwuo uche gị uche mmadụ ka a chọọ ka ekwuo ka emesịa